Igirigi ndụ n'ụtụtụ, igirigi n'ehihie, igirigi n'abalị bụ ya ka anyị na-arịọ n'isi ezinụlọ ụmụaka Igbo niile ebe ọbụla ha nọ na-ekiri anyị n'oge igirigi n'ụbọchị taa. Ị na-ekiri anyị site n'Imo steeti ka ọ bụ n'Abịa, ka ọ bụ n'Enugu, ka ọ bụ n'Ebonyi, ka ọ bụ n'Anambra, ka ọ bụ n'ugwu Awụsa n'ihi na enwe ndị si ugwu Awụsa na-akpọ anyị, ka ọ bụ na mpaghara ala Yoruba niile, ndị sikwa na obodo na-abụghị obodo Naijiria, mpaghara mba Afrịka niile na-akpọ. Ebe ọbụla isi na-ekiri anyị ugbu anyị na-asị ka igirigi wụkwasị ezinụlọ gị. Ka bụrụ ya na ọ bụ m Adaeze onye ọ na-abụ nụ na ya n'oge igirigi. Agba nke ndụmọdụ ka anyị nọ na ya n'ụbọchị taa. Kedu ihe anyị ga-ewetara gị n'ụbọchị taa? Amaara m na ị nọ eche si kedu ihe a ga-eweta n'ụbọchị taa. Anyị agaghị agbawa gị aka, anyị wetara okpurukpu okwu nke na-eme n'ezinụlọ. N'ihi na ihe anyị na-eme bụ okwu ezinụlọ, okwu na-abara ezinụlọ ụmụ Igbo mma oge niile. Ka anyị ji bịa n'ụbọchị taa bụ okwu nke bụ ịkpọrụ aha, ịtụ aha n'ezinụlọ. Ịtụ aha, di na nwaanyị na-etu onwe ha aha dị iche iche. Ozugbo nwaanyị hapụrụ nne na nna ya bịakwute di ya na di ya alụọ dịka di na nwunye. N'ala Igbo anyị na-etu aha dị iche iche. Aha ndị anyị na-etu ka anyị ga-ele n'ụbọchị taa ọ na-egosipụta na ndụ anyị na-ebi n'ezinụlọ ka anyị na-akpọ ya ka ọ bụrụ na anyị na-akpọ aha. Ka ahụ bụ ihe anyị ga-elebanye anya, ya bụrụ nke ahụ n'obi. Ọ bụrụ na anyị bata anyị akọwasịa ihe anyị chọrọ ikwu maka ya n'ụbọchị taa. Ọ dị mma, anyị agbarịsigo ya bụ egwu dịka okwu anyị na-ekwu. Ọ bụrụ na ị ka na-esonye anyị na-ekwu n'ụbọchị taa sị kedu ka ịtụ aha maọbụ ịkpọrụ aha ure, di na nwaanyị ịkpọ aha ure n'ezinụlọ. Aha ọ na-egosi, aha anyị na-akpọ na-egosi na ndụ anyị na-ebi n'ezinụlọ dịka di na nwaanyị. Ka aha bụrụ isiokwu anyị. Anyị maara na n'oge ndị gara aga, n'oge mgbe ochie, ndị nna nna anyị ha na-etu nwunye ha aha dị iche iche. Ndị ụfọdụ na-akpọ aha dịka ure di ya, osodieme, okwere nke di ya, obi di ya, mmezi. Aha dị iche iche bụ aha tọgbusiri onwe ha. Okwere nke di ya, ure di ya, mmezi. Aha ndị a kara aka. Ọ bụkwa n'oge ndị ahụ, achọrọ m ime ka ị mara na dịka anyị nụrụ n'akụkọ, ụmụ nwanyị n'oge ndị ahụ a na-etu aha ndị a, ndị nne anyị mgbe ochie, aha niile a na-akpọ ha bụ otu ha si akpa agwa metara eji akpọ ha aha ndị dị otu ahụ. Ọ bụkwa nna nwoke bụ di ha, ebido ndị nna nna anyị ahụ ebido kpọwa ha aha ndị ahụ, ha agakwa n'iru na-akpa agwa ndị ahụ. Mgbe ụfọdụ ọ naghị abụcha dị nwoke ahụ nyere aha ahụ, ọ bụrụ agwa nwaanyị ahụ na-akpa mere ka atụbata aka wee gụọ ya aha ahụ n'ezinụlọ ahụ ozugbo ọ bata. Okwere nke di ya. Oge ndị ahụ niile anyị ghọtara na ụmụ nwaanyị ndị a ihe di ha na-ekwu ka ha na-eme. Di ha sị ha nọdị, ha nọdị. Di ha sị ha bulie, ha bulie. Di ha sị ha n'otu a ka anyị chọrọ ka ezinụlọ dị, ha rube isi. Ụdịrị ihe ahụ ọ ka nọ n'oge nke mụ na gị n'ụbọchị taa. Ugbu a bụ oge ụwa ọhụrụ, lụrụ ụwa ọhụrụ ka anyị nọ n'ime ya. Anyị a na-akpọzi ụmụ aha ndị ahụ. Achọpụtara m na aha ndị ahụ a na-akpọ oge ahụ dịka ụmụ Igbo, anyị wụnyeziri ya n'ime ọhịa na-akpọzi nke anyị na-aghọtaghị ihe ọ pụtara. Ọ bụ eziokwu na anyị na-eche na anyị ghọtara ya, mana anyị achọghị ịma ma ndụ anyị na-ebi ọ na-aga n'ahịrị na aha a na-akpọ anyị, maọbụ aha di anyị na-akpọ, maọbụ aha anyị na-akpọ di anyị ọ na-agarịkọta n'ezinụlọ. Ugbu a gịnị ka anyị na-akpọzi? Baby, honey, darling, sweetie, sugar na ihe dị iche iche anyị na-akpọgasị onwe anyị. Ihe anyị na-akpọ bụ na anyị na-akpọdịrị ya na-akpa ụdịrị agwa ha n'ezinụlọ ọ dịtụ iche. Ama mma ihe kpatara anyị ụmụ nwaanyị ji anyị anaghị akpa agwa aha anyị na-aza, maọbụ ndị nwoke maọbụ ihe kpatara ya ọ bụ na anyị hapụziri asụsụ anyị. Aha anyị ga na-eji asụsụ anyị, ndị nne na nna anyị
ndị mgbe ochie tụrụ anyị ụkpụrụ anyị ahapụ ihe niile na-azazi nke anyị na-aghọta ihe ama m ma ihe butere ya n'ihi na amaara m na nwaanyị na-aza okwere nke di ya n'oge mgbe ochie di ya maara na ọ na-ekwenye na ihe ọ na-ekwu okwu ha na-adaba adaba tupu o tuo ya ụdị aha mana ugbu a tupu alụọ di na nwunye mgbe a ka na-ayọ ọyị na-enwedị ihe ọ bụ ndị ụfọdụ maybe through phone call, ndị ụfọdụ ọ bụrụ email. Ugbu a na-alụzi di na nwaanyị n'ịntanetị ịhụ bụ onye ahụ ọ zawala darling ọ zawala nke ọzọzọ tupu ịma ihe na-eme alụgo di na nwunye. Ọgbaghara na-adị n'ezinụlọ. Mana ndị mbụ na-akpachapụ anya hụ na agwa nwaanyị ha na-akpa ga-ebute aha ha ga-aza maọbụ agwa nwoke na-akpa ga-ebute aha nwaanyị ga na-akpọ di. O nwere nwaanyị n'ezinụlọ na mpaghara ebe m bi amaara nwaanyị ahụ nke ọma. Ihe ya na di ya na-akpọ onwe ha honey. Anaghị ezo ya ezo tụmadị ya ma bụ nwaanyị ọ na-akpọ di ya karịa di ya na-ezotu ezo ekwu nke ya. Nwaanyị ebe ụmụ nwaanyị ibi ya na-ejugodo mgbe ahụ ha na-adị mgbe agwaghị honey mana ọ na-ewute m na ọ bụ na ịbata n'ezinụlọ ahụ ihe na-eme n'ime ọ bụ asịrị ka m na-akọ ka doro m anya akọrọ m akọrọ. Nwoke a na-arụ ọrụ ọ gasị ọrụ bata o nweghị ụbọchị ọ ga-ekuru mmiri ṅụọ tọgbọ iko honey. Nwoke a gacha ọrụ bata ya na nwunye ya ga-akụrịrị ịgbakọ. Ọwụkwana nwoke a na-achọ o nwere ike a na-eri nri nwoke asị ya ga-ata anụ abụọ nwaanyị asị olee ihe ị ga-ekweta anụ abụọ were enyi gị nwaanyị na-eji ị ga-enye ya atọ ị ga-eji ọ gwụla o nweghịkwa ihe butere okwu. Ọ bara nwoke a ya ga-ebu ụzọ kwụọ aka ntị ebido ọgụ a ga-alụrụ ọgụ agbapụta na streeti otu nsị mara onye ha iji ọhịa na-ezi ihe na-enweghị isi echikwa ihu ha abụọ ha ekuru aka kụrụ onwe ha na-aga n'ụzọ. Nwoke a nwaanyị ya mee ọhụgọ mgbe ọ ga-ama na ọ ga-akpọ di ya hụ ka bụ ihe mere eme ka ha bụrụ ya. O nwere mgbe ụfọdụ ha see okwu mgbe nwaanyị a ga-eji gaa chọọ di ya okwu mgbe nwoke a na-asa ahụ tupu ị mara ihe na-eme ọ dọọ ya aka na ihe o ji wụrụ nwoke aga makwa ya aha ka ị ghara ịsa adaeze awụbọ na ege ịma ihe nnekwu. Nwoke ada ụmụaka etiwe ndị agbata obi agbapụtashia gịnị echikwa ọ ga-atụ anyị n'anya nwaanyị achị ga-azụọ bred nwoke esoro ya n'aka sere ya anyị na-ajụsị mara eji ya di na nwaanyị a ihe ọgba aka. Ndị ụfọdụ si ọwa ọgwụ agwụrụ agwọ n'ihi na ama m nwoke ga na-anagide ihe dị otu a. Nwoke a nọ n'ọkụ ka m na-agwa gị ọ nọ n'ọkụ. Oge ụfọdụ o nwere ike ha na-aga ụka apụ ihe nji akọwasị ihe ndị ahụ kedu nke na-eme n'ezinụlọ gị. Oge ụfọdụ a na-aga ụka ọ bụrụ na nwaanyị a na-anya ụgbọala ofu ihe akpalite gị nwa mana gị nwakwa dị n'ezinụlọ gị mana o nwere ike unu na-aga ụka akọrọ akụkọ ekwensị abata esewe okwu n'ime moto a na-agakwa ụka ị ga-agụ agụ n'ụdị ihe ahụ emetụbeghị bifo. A na-aga ụka ọ bụrụ na nwaanyị a na-enwe otu esi setụ obere okwu maka na o nwere iwe ọkụ esetụ ihe na-enweghị isi ọ gbaala moto breki n'etiti main road hold eju ọ ga-esi ete n'ime n'etiti main road akwụ ịgbakwa apụta ka ọzọ nwoke aha gawara onwe ya ebe ọzọ. Ụmụ ụbọchị m hụrụ nwoke a na chọọchị m jụwa ya sị ka ezi ihe na-eme bịara ụka m taa ọ sị gịnị na ha kwụsịrị na main road hold up adịrị nwaanyị ya wụọrọ onwe ya ụkwụ n'ala gbapụ ọsọ bịa adapụ n'ọchị biko ihe na-atọ m ọchị gịnị honey mee nka honey ka ị na-etu onye nke gị ka ihe gị na ya na-eme n'ụlọ. Ọ bụrụ na anyị garacha abata anyị gaa n'iru na-ekwu okwu n'ihi na ama m na ọ dị mkpa ihe bego ntị gị onye na-achọ ịma ihe a ga-ekwu nọsi ike anyị ga-abịachi. Onye ọbụla jụọrọ m di ya maọbụ nwunye ya aha ị na-etu ya ọ bụ honey ka ọ bụ darling o rukwere ya n'obi. Jụọrọ m di gị ma o ruru ya n'obi jụọrọ m nwunye gị na o ruru ya n'obi nke ahụ abụrụ ya n'ihi na nwaanyị a na-ekwu okwu ya na ezinụlọ ya ama m ụdị obi o ruru ya ama m na ụdị obi o ruru ya n'ihi na ka ihe ga-eme ime nwoke gị na ya nọ n'ụlọ ị na-akpọ honey ọ bụrụ tomboy ime nwoke gị na ya nọ n'ụlọ ị na-akpọ honey ọ bụrụ dọbebi. Nwoke a ihe ọfọrọ ọ pụọ n'ụzọ ọcha ịbata ezi o chere gị mgbe ị nọ n'ụlọ remutuo ya esi ya enta if not o chefuo onwe ya kwụrụ ebe ahụ ọ ihe ọfọrọ n'ihi na enweghị ụdị ihe mma nwaanyị a na-anaghị eme nwoke a ọwụ ya mmadụ n'anya mana ọ pụta okoro aka. Ụmụ ụbọchị m hụrụ ha na streeti ebe a na-aga okoro aka konye di
mgbe di ya sị hapụga m aka onye nwaanyị ya dị ka ya atọgbuola onwe anyị iche na egwuregwu ka m na-egwu a maara na ahịa m na-ekwu enweghị ka isi nweta ụdị experience a ebe ị nọ ọ wee egwuregwu ka m na-egwu ndị mmadụ na-eme ya achọrọ m ụmụ Igbo ka ọ bụrụ aha anyị na-akpọ nkịta anyị ka ọ na-aza ihe ahụ ị na-etu di gị ihe ahụ di gị na-etu gị ka ọ bụrụ ihe ọ na-aza ka ọ bụrụ ihe gị nwa na-aza o rukwara gị n'obi ọ ga-eru gị n'obi ọ ka mma ịkpọwa ya aha ya mpa Nkechi mpa Ọlụchi ọ kakwa mma karịa na ị ga-akpọ mmadụ honey darling baby ka anyị were godo nke baby nwere ndị na-akpọ nke ha baby boy baby girl ka isi ahandụlụ ya ị na-ahandụlụ ị na-ejide ya ka baby makwa ihe bebi nwa ị na-enye ara ị ga-achọ ka o bee akwa nwa ị na-enye ụmụ nwoke ụfọdụ na-akpọ nwunye ha bebi mana tupu ị mara ihe na-eme alụọla ọkụọla obere ihe ọkụọla ya obere ihe ọkụọla otu isi akụ nwa na-aṅụ ara nwaanyị ọ na-echefu nwa ya na-aṅụ ara ebe ọbụla nwaanyị nọ cheta na nwa ya na-aṅụ ara n'ụlọ gbapụ ọsọ na-agba alọta ka gị wee pụọ onye na-akpọ bebi o nwere ike mgbe iji abata onye ṅụrụcha mmanya bata n'ime abalị ndị ụfọdụ mgbe ha ji etubi aha nke ha mgbe ha na di ha nọ n'elu ha na nwunye ha nọ n'elu bed ma ọ bụ mgbe o nwere ihe ha na-achọ ọ bụrụ mgbe a ka a ga-eji tiwe gị aha mgbe a na-etiwele gị aha ị mara nwanne na o nwere ihe chọrọ ịga na ọ chọwago ihe ọ na-achọ ọ wụ otu ahụ ka o kwesịrị ịdị ezinụlọ kwesịrị ka gịnị anyị na-akpọ aha ahụ ruo anyị n'obi ọ dị mma ịkpọ aha ọ dị mma ịkpọ honey ọ dị mma ịkpọ darling ọ dị mma ịkpọ bebi obi m anya ma ụkwụ ma ọnụ m ha niile dịcha mma ma ya bụrụkwa ihe ọ bụ ya ka anyị na-ekwu okwu ya ka ọ ghara ịbụ onye si na nkịta ya bụ bingo ọ gazie ịkpọ ya ọkpọba ihe ọzọ ịkpọ ya ihe ọzọ ọ gaghị aza mana ịkpọ ya bingo ahụ ghọta na ọ bụ bingo bụ aha ya ịkpọ bingo aza gị mana ị na-akpọ ya pusi na-agụ ya na-akpọ ya bingo na-akpọ ya agwa ka pusi o bido na-eme ka pusi enwere nwoke gwara lọya ya onye ọkaikpe ọ sị ihe o mekọtara ọ chọrọ ka lọya bịa kwuchitara ya ọnụ ya ha tụọ elulu lọya gwa nwoke asị ịgarụ ha na ụlọikpe ihe ọbụla jụrụ gị esi mee ihe ọbụla jụrụ gị esi mee nwoke ekwere agara ule n'ụlọ ikpe ajụọ ya elu jụọ ya ala ya sị mee ajụ elu jụọ ala ya sị gịnị mee asị nna nwoke a onye na-ana ekwu okwu ọ na-anụ ntị ọ na-eme ele otu ikpe a ji bụrụ ihe ebutere ebe a ka o ji bụrụ na nwoke a mere ihe dị ụta ọ ya egbusa okwu ha ekpegbuola ruo n'ụlọ lọya sị ya ọ gaghị ego m nwoke asị ya mee ya bụrụ gịnị ego m na ekpegbuola m ele ego m ya sị ya mee kedu ihe ị ghọtara na nke a ihe ọ kpọrọ nkịta ya ka ọ zara ịkụzierele ihe akwa ka omere ihe onye mkpụrụ onye kụrụ ka ọ ga na-aghọta ya mere achọrọ m ka ezinụlọ anyị n'ụbọchị taa ka anyị na-akpọrọ onwe anyị aha ka aha ndị ahụ mewe emewe ọ bụkwa na ụmụ Igbo anyị ga-agaghachi azụ cheta aha niile ndị nne na nna anyị mbụ ha na-akpọ ya ọ ga-edozi mee ka omenala anyị na-agakwa n'iru mekwa ka anyị wuru Igbo anyị wụ ka anyị ghara ị na-eṅomi oke ihe nṅomi anyị na-amaghị isi ya na ọdụ ya anyị na-emekwa n'ihe eme eji ya na-emetọsị ezinụlọ biko otu aha ka anyị ga-esi dọbiri ya n'ụbọchị taa otu a ka anyị ga-esi wee dọbiri ya eji m aka na emetago gị mma n'ụbọchị taa gaa n'iru ị na-ekiri oge igirigi gaa n'iru ị na-ekiri Kpakpando ka emesịa